Ọ na-esewara ya, m ga-eri. M na-eri ya, ọ bụrụ a sign of unity between me and my brothers. Ebe m fụrụ any member of Shawmen, my brother, Musa Obi, ndị happy, mmiri amaghịrị m, wee na-asị ka o si otu a wee dịrị anyị ncha niile mma, ka anyị nwee ofu obi. Onwe onye na-enọ n'ihu, onye ibe nọ n'iru na Shawmen, n'ilo na Shawmen, ka eme udo. A sịkwa n'ebe udo dị, ọganiru na-aga. Wee na-asị na Shawmen na ọ ga-adịrị anyị na mma na Jizọs Kraịst. Ana m ebere anụ a, na-asị na mụnwa ga-atakwu ya maka unity a na-ekwu okwu ya tata, wee na-asị onwe onye m mejọ in the past, ya biko ya gbaghalụ mụnwa. Ndụ ka anyị na-agba o. Mụnwa ama emetakwa ihe ga-ebutu Shawmen. Mụnwa ama enyekwanụ mmadụ ihe ga-egbu ya. O nwere onye mụ na ya dị n'ilo na Shawmen. So n'ihe m na-ekwu bụ na ana m ekwu m okwu, ihe m na-ekwu bụ na Shawmen have come to stay. One man cannot bring Shawmen down. With the support of every one of us here, with the unity and love we will share in Shawmen, we will go more than where we are. Through Christ our Lord. Ịnọ nso na Ụnụ ebechakwana anụ a. Biko. Nna ka m bere ọrụ, ana m asị na ọ ga-adịla ya bụ ndị Shawmen na mma, ana ọ ga-adị mma ma anyị nwee ofu obi. Anụ ụtọ ọ na-abụ mmadụ kwuo uche ya, anụsabụ ya ọgụ, ọ dịrọ mma. Enidi ịnụ opinion onye ọbụla, ma how best to treat it. Onye nwa bụ na udo ga-adị. Without it, ama nwenata peace. Onye ọbụla ga-e opinion ya. Most times ọ na-abụ some people kwuo ihe dị ha n'obi, attackwa. Ọ dịrọ mma. Onye ọbụla kwesịrị ikwu ka o si dịrị ya, amalụzie ka esi sowe ihe ọbụla a na-ekwu. Ebelieve m na anyị na-eme ụna na ọganiru ga-adị. Ọkwa mkpụrụ amụ ya. Ọkwa spam ọ na-anyụ. Ọkwa spam ya. Ọkwa spam. Ọkwa spam. Spam, stop, stop. Na anyị na-eme ụna, ọ ga na-aga. Daalụ. Next person. Next person, fast, fast. Ya spam pakịtara akpa. Jikwa ebere anụ. Ndị bebere anụ ka m wee n'ọdị. Onye mara onye mejọ. Ụdịrị mkpụrụ ka anyị na-atụkwa nụ ọkọ ọ dị ya ka m wee. Onye mejọrọ na ya ya Sọsọ akụkọ abụghị ya kwa mgbaghara. O nwere dị ka na gị na onye mejọ. Ịma bụ onye ọ dị ka obi adọrọ mma, onye a na-ewere gị iwe, jee sịkwa ya sọrọ. Anụ ka ị na-ayọ mgbaghalụ ka ọ. Ebekpogo anụ ahụ. Na anụ a, anụ anụ ahụ. Anyị nwere ilo. Ayọ̀ wáyọ̀ ka a na-ebi ya. Ịnụrụ otu o si gwọ dị. Ọ dị ya. Fụsọrọ ịbịa lee. Ọ bụrụ ya mejọ na ya mejọkwana anyị, anyị ga na-ebi ọfụma Shawmen n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Ọga m ga-ebeche. Oye, anụ anụ nke ahụ ya agba mmiri ọfụma. O sitere eri ya eri. Ọzọ mma. Shawmen. Shawmen. Biko na But why? Anụ Chukwu. Ọ nọ ebe a. Anụ anụ udo. Anyị buru ajọ ihe n'obi. Anyị bukwana ajọ ihe n'obi, ajọ ihe sokwa anyị. Mana obi anyị dịkwa ọcha, ụzọ anyị mepekwara anyị ebe ọbụla. Ọ ga-adịrị anyị ncha na mma. Ihe onye ọbụla na-achọ, ọ ga-enweta ya. Ana m asị biko ka udo chia. My governor, Biko kudochia n'aha Jizọs. Amen. Anụ a o rukwere gị ọfụma ọfụma. Anụ a bụrụ taba taba na anụ. Aka ekpe na otu ọrụ. Anụ dị ebe Anyị wee na-asị o, ndụ ndụ nka nka o. Mgbe eji emejọ, anyị mara mgbe eji emejọ. Ọ na-asị onye mmejọkwa biko. Anyị na-aṅụ oke mmanya na chọọ mmanya. Aṅụcha aṅụ aṅụ ka ese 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 a na-ese ama mgbe eji. Ekelekwa m unu. But why? But why? Were anụ na. Dele ka ị ya ata. Mmadụ gwa obi m niile wee na-ewere anụ were obi m niile na adịsa awa kwasịrị anụ. Ịghọtago? Because na Agwa ya enwego better person na m. Okay, but why? Erugo ya. Turn by turn. Na turn by turn. Make you no dey too dey buga. Humble yourself for no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost. iPhone still need a SIM card. Na turn by turn o. Na turn by turn. Na turn by Make you no turn. dey too dey buga. Make you no dey too Humble dey yourself for buga. no one knows tomorrow. If you make the money, accommodate your good friends. SIM card is cheap, iPhone is cost.